KCEE is a disgrace to ndị Igbo. Or if so many bloggers ndị Igbo buying ekwu na-aga viral everywhere on social media. Mana enwe m si ka m kwuo. KCEE ka ajụrụ m ibe onye Biafra. Ọsị na ya bụ onye Anambra steeti. M wee jụọ gị nwa afọ Igbo na-anụ onu m. Kedu ihe ị chọrọ ka KCEE saa onye na-eme interview? Gee ntị, ọ nwe ihe m ga-eji ọnọdụ KCEE anụ wee kụziere unu. Ka unu ma na ife niile anyị na-agwa unu na ọ bịago na mmezu. Na Maazị Nnamdi Kanu bịa bụrụ Biafra n'isi, kparị ya na-abụ, jee ngania, rapụ eze o kwesịrị ịbụ n'obodo ha taa as a prince, rapụ British citizen ọ bụ, bịa na ọlụga na nga n'obodo anwụnta na-ata mmadụ, buru ya n'isi ka enweta Biafra ka ọ dịrị onye ihu na mma dịrị onye azụ na mma. M wee jụọ gị, ebee ka Nnamdi Kanu nọ taa? Life imprisonment, right? Now, kedu ihe Igbo politician anyị melụ n'isi nwanne anyị nwoke kwete na ya bụ Biafra, n'isi ya niile bụ Biafra? Ọ bụrụ na a na-eme Biafra agitation, our Igbo politician send the military and police jee gbawa ndị na-ejiri egbe na-ege ntị ka iwetebe nsi eje ha wee gbagide ụmụaka egbe, ụmụaka wee pik uziri egbe, ha ncha gbawazi onwe ha egbe. Ọkwa ihe mee n'ala Igbo. Na-ege ntị. Na Maazị Nnamdi Kanu kwete na ya bụ Biafra, were ndụ ya niile etinye ma ndụ nwunye ya ma ụmụ ya. Ebee ka ọ nọ? Ka m gwa gị eziokwu, you can never succeed without your own tribe politician supporting you. Ọ bụrụ tata na ị na-agba mbọ ka obodo dị mma and ndị na-achị gị dịka governors, senators, house of representatives, ndị nọ into politics na be nna gị na tribe isi na ya pụta, ọ bụrụ na ha kwụrụ gị n'azụ, you are going nowhere. Onweghị ebe na-aga. Ị na-anụ ihe na-ekwu? And this is where I'm coming from. Na KCEE na ipopa afụgo na ndị na-achị anya kwụ ha anyị n'azụ. Ebe ha kwụrụ Nnamdi Kanu n'azụ, ho Nnamdi Kanu onye ọbụla na-akpọ isi a na-enye, ọ na-abụ nya nwa KCEE na ipopo ka a ga-akwụ n'azụ? Because automatically now KCEE pụtasị na ya bụ Biafra, Nigeria gọọmenti etinye ebe anya na nwanne ya nwoke si eri nri na Nigeria ka akụchie ebe afa si eri nri echenji akwa echenji moto enyela ụmụ ogbenye aka. Nigeria gọọmenti kịta ebiwa aka mbịa ka akụchie ya. KCEE ekwesịghị deny that na ọ bụ Biafra. Yes, KCEE ekwesịghị deny that ọ bụ Biafra. O kwesịrị ịdị proud pụta so that n'oge a jụrụ ya say that na you a Biafran, o kwesịrị si yes I'm a Biafran, carry that deny because ọ bụ na KCEE deny ka ife ịchọzi a local citizen mee. Yes, okwu na gara match seza akụ na support KCEE the pupu deny that na ọ bụrụ Biafra. Yes, ebe KCEE denies that ọ bụ Biafra ka ife ọchọzi ya nwa bụ citizen, a common citizen of Nigeria mezie. Well, me play the point the full video. Go note up if my seza akụ na-ekwu. But please, when watching this video, please don't forget to share and also subscribe to my YouTube channel. Thank you. Yeah. Nobody. So kedu ga aka KCEE obi pụta dị proud si na ya bụ Biafra? Why his own people na represent here na politics na government is not there to protect him as onye Biafra? Ị chọrọ ịgwa m na asarị dọkọbọ today na ihe ọ bụ taa nọọ n'ike aka? No, because na ndị nọ na gọọmenti na befa support ya kpụrụ ya n'azụ chim. And I can tell you today na ọ bụrụ ihe niile ka ị ga-eme today na Niger Delta because of gịnị? Asarị dọkọbọ. Obodo ọbụla na-enwe ọnụ na-ekwu ulufa, obodo ọbụla na-enwe agụ a na-atụ ụjọ. Nnamdi Kanu bụ onye lion a na-atụ ụjọ n'ala Igbo niile. And I'm telling you through this teaching, go mark today's date, ha na-abịa. Bandits are coming to take over our land very soon. I'm telling you, very soon, you don't have camp in your community. Because no way is onye na-atụ ụjọ n'ala Igbo. Because no onye aga-agba okwu ege ntị, onye aga-agba bam ebe niile deluju ebe ka ọ nọ, life imprisonment. And if these people are coming to camp in your community, they will not come with their wife. They will not come with any woman. Ha ga-agba aka bịa and they will marry your own children. Go and bet me. Ị na-anụ na kidnap Chibon girls, eburu ozu onye ọzọ n'isi ọ dịka ebu wonko. Ichefu ọnụ mmadụ mụtara those people. These people will camp in your own community. One day, ị na-enanya nwa gị nwaanyị anọ JS3, SS3, ka ọ bata from school, ka ọ bata from senior waye ka na-agwa gị na agwa gị na otu esi buru Chibon girls na ofu ndị abịakwa buru ha. Ihe nje okwu if our Igbo politician did not stand up to defend Igbo land, very soon they will take over our land. I'm telling you. It's already happening. Anyị nwa bụ ndị ụzọ ụwa na-agwa iko osadi. Common ndị na-achị efi ga-ewere egbe bata na be anyị chụọ the whole ụzọ ụwa n'ọzọ. Nke ka menugwu ijoro mbọsị a gbaa ihe niile na-emebere ya dị bukọrọ ndị eburu chụọ the whole villages also na my community n'ugwu ijoro na-abịa ugwe ka ugwu. The evidence is there. So Igbo politician anyị ji ohere a na-ayị unu mara na ihe unu mere ka rapụ Maazị Nnamdi Kanu.
ọ bụrụ na ọ maka na o meru n'isi ka na-ewere aka n'itinye nwatakịrị ife were aka ikpe doghachite ya azụ. Onye ọbụla na-amụsị anwa mara nwa ọ mụtalụ na-enwe onye dị stubborn from inborn. Mara n'ihu unu melụ ka release our brother. Obodo ọbụla nwe onye ha na-ene anya. Ọ bụrụ na ndị Igbo bụ president today of this country, nwere onye not to the level of Maazị Nnamdi Kanu bụ onye Hausa, onye Igbo ga-atụnwu nga. Ọ dịghị possible. If I chọk udo debe anyị, if KCEE can be afraid of saying ebe Biafra today because of gịnị ihe ọfụrụ, because now afọ na ya ekwelu ọfụgo n'ihe onye nke ekwu na ya be Biafra ihe na-eme ya esi ya nwa bịa kwuo okpuo ka kụchieri ebe o si eri nri na Nigeria ọwụ ya ka Nigeria gọọmenti debia. So ọ bụrụ na KCEE ga-ewere maka ụjọ na-respond na ya bụ ya Anambra na ya bụ onye Biafra, let me tell you something. Ihe niile m kwuru ebe abịagwa na mmezu o mewe ga-eme. Because if somebody like that, a caliber of man like that in Igbo land, cannot proudly say I am a Biafra. Now, okay, is an evidence to the na flying that no one was on your Igbo. That na Igbo ndojo. Yes, when I am a bondojo, I bondojo because no one on a politics. Ga bojo Tinubu ta. O ti wempuni ru Tinubu. But chief Tinubu 2 times to do of here. Na ha na he kutela. Ndị na-achị efi na-egbu anyị. Enwere onye Igbo ga-emere ma jee na Kano ba n'ime village mmadụ na Kano gbuo mmadụ na Afri. Enwere onye Igbo ga-ese ebe a mere ma jee na Katsina nọ na-achịgharị efi gbuo mmadụ na Katsina na Afri. Mana na-egbuba anyị. One of the governor chiburu anyị before mechesi na igbuo mmadụ ọzọ na steeti ya ga-akwọ 500 na ndị na-achị efi gbuo mmadụ ọzọ akwọ 500,000, which means ozu ndị Igbo bụ 500,000 ka ọ wụ ọtụ. So if you are blaming KCEE, you too, can you stand and be proud of this and say it publicly now? If you say it, if the government come after you, is there any of your Igbo brothers in politics that will come and stand for you? The answer is no. Ewes na onye ma obi okpokolo ewere akpa afia. Ihe ọzọ na-ekwu bụ ndị Igbo anyị ndị nọ n'ọchịchị kụnyenu napụta na ndị Igbo. Ndị a na-abịa, ndị a na-abịa, ndị a na-abịa, and ha abịa, they will begin to marry our children. Ndị a na-abịa. Ana m ekwu ya gida ndị a na-abịa. Bandits a na ha ekwu gida village a ha nọcha n'ugwu Hausa bụkwa be mmadụ. Ha na-anya gida na enwezi onye ha na-atụ egwu n'ala Igbo. Ha ga-abịakwa. Ha abịa ọkpụ ụmụaka anyị ka fa ga-anụ. Fa ga-ejekwa na-eburu ụmụaka anyị na-ebuba ha ọfịa. Na-anụ ụmụaka anyị the same way ha na-eme village ebe a ha na-eme ya n'ugwu Hausa kwa village mmadụ. Village nke m na-aga dịrị iche. Igbo politician kunienu ka anyị ghara ịbụzi maazị egwu. Fana na-afụzi ndị Igbo na-azụ maazị egwu. Maazị egwu ọ ihe na-afụzi anyị kịta. Maazị egwu ka a na-afụzi ndị Igbo. I'm telling you. So for those blaming KCEE, jụọ onwe gị ajụjụ. Otu ndị Igbo si ekwulọ kịta na kaja na-eme onye kwete na ya bụ Biafra were isi buru ya. Can you come out and declare you are a Biafra today as an Igbo person? Can you? In national TV na emebe gị interview, can you? Now if you say it proudly, you can say it, right? Ikwuzikwe ndị na-achị obodo tinyezi anya n'ihe isi eri nri na Nigeria. Is there no for your brother in politics that will come and defend you? You cannot achieve anything from the government, from federal government, without those your people representing in your state and in federal level. And when you have again a government here as water, especially the federal government now as water, okay, you sort of want your right from them. No, but when you're not representing at federal level and then on your state not representing under the government system. I'm telling you, you can't defeat government. If you are hearing government, I don't hear I go say Maazị Nnamdi Kanu. I'm not here Igbo politicians who wear blankety. Can Nnamdi Kanu for that's not above government. Government has the finances. I believe no Zima ga metu Igbo politician aka n'obi. Ka ha chiaria gbayalo ma negide anya na Maazị Nnamdi Kanu bụ nwannefa. Ma kpọpụta ya, ya bụrụ asarị dokubo nke ndị Igbo nwere. Obiri ihe niile ka ihe eji ekete eme na Niger Delta because of asarị dokubo. Nnamdi Kanu bụrụ asarị dokubo nke ndị Igbo, ọnụ na-ekwuru ndị Igbo. Onye ga-abụ bamba at least fear adị. Napụta na nwanne anyị. Ihe niile na-agba mbọ ka udo dị. Ka anyị gaa n'ilu. Ka anyị makwane na onwe ndị anyị bụ. Ọ dịrị nwoke na mma, ọ dịrị nwaanyị na mma, ọ dịrị onye ihu na mma, ọ dịrị onye azụ na mma. So ị na-ata ka eso ụta. I were ile gị gụọ eze gị ọgụ. Ya dịba. Emesịa.